Ọ bụrụ na anyị gọba ọfọ tụọ mmanya na ana fa kpọọ onye alụsị na anyị na-agọla alụsị, mana fa kpebe ekpere tụọ mmanụ na ana maọbụ tụọ mmanụ n'elu ọlta fa sị na a na-agọzi ya bụ ọlta maọbụ na a na-agọzi ya bụ ana, fa kpọọ ya anointing oil, fa kpọọ ya anointing. O nwere ka anya bụ akụkọ dị. Ọ bụrụ na anyị gọba ọfọ kpọkuo ndị ichie be anyị, be nna anyị maọbụ ikwu nne anyị, fa sị na anyị na-akpọku ndị nwụrụ anwụ, mana fa kpebe ekpere kpọkuo ndị saints, fa kpọọ ya interceding, na ndị saints na-emerụ ha intercede. O nwere ka akụkọ a dụ anyị na ntị. Tupu anyị agaba n'ihu, ada ndị Igbo bụ afa ma eji m okwu ọnụ na mmiri na ife dịka Chisike ya welu na-azọ ndụ nyelu maka tụsa ozi maka na ị ga-amụta ofu ife ma ọ bụ ụzọ ife na-abụ n'okwu a. Ọ bụrụ na fafu anyị ka anyị yi akwa ọcha na-agbada na mmiri, na-eje na mmiri ka anyị jee kwapụ aja, fasị na anyị na-ekpe elu mami wọta, na anyị na-ekpe elu mmụọ mmiri, mana fa na-eyi akwa ọcha je tinye mmadụ na mmiri wepụta ya, fa kpọọ ya baptizim. O nwelu ka akụkọ adụ anyị na ntị. Ndị mama anyị ha jebe ọnọdụ ụmụada ụmụ ọkpụ, fasị na ife ndị a niile abụrụgo ife ochie, mana fafikonyobere ọnọdụ kpọọ ya Christian mothers, kpọọ ya August meeting. O nwere ka anya bụ akụkọ dị na ntị. Ọtụtụ ife ka a napụrụ anyị bụ ụmụafọ Igbo. Ọ bụrụ sọ ụmụafọ Igbo, mana ka anyị bido n'ụmụafọ Igbo maka na-ebe onye bi ka ọ na-awachi. Ọtụtụ ife ka a napụrụ anyị kpodo ya isi n'ana, mana maka na anyị bụ ndị ọ na-adụ ọsịsọ ịtụfu nke eji mara anyị. Anyị bụ ndị ọ na-adụ ọsịsọ ịtụfu nke bụ nke anyị, nabata nke ndị ọzọ. Anyị achọghịzi ịga n'ihu ka anyị jụọ ajụjụ, ka anyị mara na ife ahụ a napụrụ anyị ka ejikwa aghụghọ wee wechighatara anyị kpodo ya isi n'ala. Maka na a sị na mba ọbụla ya agwụ agwụ, ịchọọ ka mba gwụ, buru ụzọ napụ ha njiri malụ ha, buru ụzọ napụ ha ife eji wee malụ ha, ịmara na anya bụ mba agwụ. Kịta anụnwa ife ha ji wee chighata azụ bụ ga-ejizi n'efi wee kwa nna gị ha nwụrụ anwụ. Agbụrụ ya agwụ agwụ bụ iwere nwayọọ napụ ha njiri malụ ha. Ọtụtụ ife dị iche iche na-eme. Ajụọ gị afa nna gị maọbụ afa mụtalụ nna gị maọbụ afa mụtalụ nna nna gị marọ, mana ajụọ gị afa senti malụfa niile. Ajụjụ ka m ji wee bịa, ama m na a ga-asa m ya. Ada ndị Igbo bụ afa m, nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zọ ụkwụ na ngalaba okwu. Sọọsọ onye na-eche echiche cheluo echiche ọfụma gafee bụ onye ga-aghọta okwu a m kwuru n'ụbọchị a. Tụsalụ m ozi a maka na eji m okwu wee bịa. Ndewonu.